Ndị Igbo ibe m, Igbo m ndị ọma na-ege ntị, ana m ekene mmadụ niile si n'ala Igbo ma ndị nọ mba ofesi. Ana m asị ka udo nke Chineke bịara unu n'aha Jizọs, amen. Unu mara na ife na-agbasawo okwu ndụmọdụ nke eji amụta ihe, nke na-agbanwekwanụ ọtụtụ ndụ ndị mmadụ, na-agbanwekwanụ ọtụtụ ndụ ndị ezinụlọ. O nwere isiokwu mbubata tata. Isiokwu mbubata tata bụ ife a na-akpọ mmadụ ịdị nkwadobe. Nkwadobe, anyị nwamara ihe wụ nkwadobe. Nkwadobe bụ mgbe ị na-afụ na agha na ihe na-achọ ime ka mgbere nọ na ha na-achọ ịda, ọ na onwe nsogbu na-abịa, ibido in time n'oge kwadobe onwe gị. Ọtụtụ ndị mmadụ na ebe a na-aba Peter Obi ka ihe eso potri ihe of never prepared. Ị ka dịbe nkwadobe ịbara ihe iji ekwu ya ọnụ, matakwana na Igbo si na ejighị ọnụ etinye azụ n'ofe n'aka. Ị ga na-ekwu ya maka na ị na-afụ ụmụ ndị ọyị gị niile sonyere ofe onye ahụ gụnwa na-esonye. Ọnụ gị na-ekwu mana obi gị adịghị ọcha. Ị gaa n'azụ ikwutọ ya, mana ịpụta n'iru esi na gịnị na onye aka eso ife ahụ ife na-egbu ndị Igbo sinsi mụnwa n'onwe m pụtara mata ihe. Ndị Igbo na-ebitere nwanne ha. Ndị Igbo nwere eziokwu, ọ dị few. Abịa na ihe ọbụla bụ ihe elekshọn, ihe rọpụta onye isi ala Igbo na-eme ofu onye ọkpọ onye nke a na-apụga, nke a nọ na APC, nke a nọ na PDP. Maka gịnị? Oke ọchịchọ ihe a eri n'ọnụ. Ihe eji because of ego ị ga-eri ugwugwu, ira pride gị, in fact my identity gị, you sell it. After then ga-bido tawa afụ, ga complain wakwa. Ife nje ikwu maka nkwadobe, o nwere mgbe Chineke bimebi ụwa, ọ gwara ndị Noa na ndị ezinụlọ ha na ha jee ụgbọ mmiri kwadobe onwe ha na ya emebi ụwa. Ụda anaghị agwa unu na a na-eje eme elekshọn and ụmụ na agha anyị na-eje alụ awụrụ agha mma na ebe ife a bụ gịnị? Spiritual fight. Mana ọ na ha awụ ihe eji azụ draft, atụ ebere, aṅụ mmanya, akpa nkata. Mana anya dịbe nkwadobe, mmadụ onye ụta ya nọ na nwe voted card PVC. Ụmụ ndị jụ, they don't even have it, but if asking ha nwe, that is Igbo for you. Mana ndị anyị na-akọ ndị anyị na ha na-eme ya obodo, ndị anyị na-agba atara, ndị a ma ihe magbuo n'isi. Ije ma ụmụaka ha na-ede eme gịnị? Atụ votu. Anyị na-ekpudo eziokwu isi n'ala maka ihe anyị erite n'aka mmadụ. Mgbe onye nwanyị gwara ya Noa si ya na ya emebi na-egbughị oge, Noa bidoro in time ụgbọ mmiri a Chineke si anụ kwadowe ihe niile, weta ọtụtụ anụ, ọsọ weta anụ oke na nwaanyị tinye n'ime ụlọ ahụ, weta chini prepa mechiche feten ozughi ike, maka ọ mara na ihe onye nwanyị kwuru ga-abịa na mmezu. Adọ ya mere gịnị? Mmiri erighị ha. But nke anyị eruwego, but nobody is prepared. If I were talkative, maka na onye a na-ekwu ife anyị na-eme WhatsApp, ife anyị wụ sabotia. Pretend that, do the worst. Follow ka anyị na-eme. Mara n'iru kwmpụta n'azụ. O nwere ihe na-asị nwanne ya na ebe a ka ya kwụ ọkwụrụ ebe ahụ. Ife a dị ka ibe a na-asị na mmadụ na-ala Krismas. Mgbe anyị na-ala Krismas, a na-eme anyị pụtacha mgbe anyị bachelọ. Anyị ga-anọkọta ụta na-eri on 22nd. Ị na-ajụ onye ya anọsị mba obodo anawa otu. Ị na-epụtazi n'isi ụtụtụ 24th, ị hụrụ onye ya afụ. Ị na-asị kedu onye a gị na ya n'ụbọchị a?
onwere ife ndị Igbo ejighọ eme gị egwu egwu. Now this is the number one person. Ana m agha ekwu maka politics, I'm not a politician, mana ife m na-agbasawa eziokwu, ife eziri m ka m na-ekwu. Ife a bụ ofu onye Igbo nke mpụtara kpuchiri ike ndị mmadụ gbasonwe ya, amara Chineke soro ya na-eje ka m si afụ. This is just the grace. Ọ bụrụ maka ike nketa ya, he don't even ọ dịghị ka ego, but all grace. Now onye ọbụla apụtago na ya kwere, but your heart have never prepared to vote him. Your heart have never prepared to vote him. It is only your mouth is prepared. Aka can even prepare. It took your hand in your pocket and bring your voting card. You have never decided. A lot of you is eating bribe, collecting money from other source. Is it not betray? Ndị Igbo ka anyị mepe n'anya, anyị mara ife anyị chọrọ ka anyị chọsie ike. Ka m gbakwa unu ife m fụrụ, ka m Chukwu si egosi m ihe. Ọ bụrụ taa unu si tụ anya ka o si eme, ife a wee secret game. Game dị hidden. Unu na ha eme ya na-atụ ụsụ, mana ndị anyị na ha na-azụ ya, ha na-akụ game. Ha na-akụ game. Ife a wụ the first time na-ekwu maka dị ọnụ maka ihe ọchịchị politics. Onwere m na-asị na iwu na enwe m na-asị na iwu, mana I'm turning to tell you, these people unu na-ewere ndị beribe, ha na-akụ game. Ihe anyị nwa nọ wee tụ ụsụ. Ịbịa na social media, you post ya. You create many fans. Use the image. Amanaga. Let your conscience tell you the truth. Are you voting him? Do you love him with your heart? Can you die for him when they say line up? I want to tell you people that if people need to so pushie ike, awụna na ife ọchịchị ọcha ogumagara ife ojiji oji ewuru nka ewuru gịnị nzọpụ ụgbọ, ewuru onye na-akwụ ụgbọ, hapụnụ ngarị britain, hapụnụ bribe. Some of our people nọ na north, what is your preparation? A na-agwa gị ihe na-eme ihe na-eme, ụfọdụ unu ya na ebe a na ọda agbam agbụ unu ọkụ agba moto unu ọkụ agba. Can't you from now preparing yourself like a Noah? When after we figure no prepare go those good things, make a way. Igbo ma ha bụ ọsọ mmiri. Ọ mgbe mmiri bido ọ na-ebi kata Chineke dị ka mmiri ọkọchọ ịma dị mmiri anwụ na-ezo mmiri na-acha anwụ na-ezo mmiri na-acha ọ dị ka mmiri ya agbacha enwe nọ na mmiri aṅụ mmiri. That is the kind of akụkọ anyị na-anụ. Mmiri abezi katakata ọmabịa mgbe agha gị ịpụta echi pụta sị cha ndị iro m egbuo. It is not ndị iro, it is you that is not prepared. I want to tell you that before someone win a victory, you must prepare. Prepare good canoa. Then is no ya. Ndị nọ na north side, prepare canoa. We do in time but what's on to go. Something may happen. I say no go yada. But I am na politics our game of once. I will kwana iru abụ. Iri echi tata. Ị na-eri ede. Ya wụkwana ị nọ na nka na ọ na nka. Ị mara nke isosi enwe ike. Ife mma na Chineke na-eme eze. Onye dị mma ka ọ na-eme gịnị? Onye isi. If you doubted me, jee na akwụkwọ nsọ ọ sị na the book of Daniel 4:17, naanị ya wụ Chineke onye na-ene n'ụwa na-eme ihe niile, na ya ma wụ onye na-eme onye dị mma ka a na-enye onyinye amara nye onye isi, onye na David. So anya ife anyị eme nke anyị ji wụrụ mmadụ nke fafafụrụ Chineke. So onye dị mma ka ọ na-enye isi, but ka anyị ma nke anyị ji wụrụ mmadụ. Let us come like one body. Let us come like one strength. Let us come like one pillar. Maka anyị ka mamịrị ọnụ ọgbụ ofufu. Ndị Igbo anyị ekene biko okwu ndụmọdụ mgbasa send anụ ka o metụta ọtụtụ ebe ka ndị Igbo anyị nwee ke ngwụcha mara na ọgwa anyị na-eje n'ọgwụ eji ofu obi eje. Emesịa